m chọrọ ịghọta mba dị iche iche gbawa gburugburu na-agba mbọ maka teknọlọji, otu a ga-esi arụpụta ihe ga na-enyere ndụ aka, otu a ga na-esi arụpụta 5G ma 5G netwọk ebe anyị na-alụ ọgụ with 2G, ọ bụghị anyị rụrụ nke ndị ọzọ rụrụ nye anyị 2G ahụ sef a na-enweta. Mba dị iche iche na-eme nchọcha dị iche iche maka teknụzụ ọgbara ọhụrụ ga na-enyere ndụ aka, mana ihe Naijiria dị bizi na-eme bụ efi, cow, cattle, ehi ka Naijiria dị bizi a na-akpa nkata n'ụlọ nzukọ omeiwu dị iche iche, ebe mba dị iche iche na-akpa nkata ka a ga-esi mee ka ihe wee dị mma, ka ndị mmadụ na-eriju afọ. Ihe a nọ na-akpa ha na ndị omebe iwu na-akpa bụ maka ehi nke a kpọrọ Ruga, ka a kpọrọ ya adaga, ka ihe a na-eruga ebe ahụ ya na-eruga ebe ahụ Ruga dị ka nke nwana. Efi ka a na-akpa nkata, ọ bụghị dị mmadụ. Nwanne ịmapụta na streeti, ịmapụta n'ihu ọgụ, ịhụ na ndị mmadụ na-ata afụ, ndị mmadụ ji eze ha na-ekpe ekwere, ha na-ata afụfụ, a na-akpadị maka mmadụ. Olee maka ndị gụchara akwụkwọ na-amachari na streeti na-achọ ọrụ, na-ebugharị faịlụ, ndị amali ha na-eme, ọ bụghị maka ha kama efi. A na-akpa nkata maka mmadụ, a na-akpa nkata maka efi. Gọọmenti na-achọta ga-esi wepụta ego mara abụba a ga-eji dọnyere efi ukwu ka efi wee na-eriju afọ, ọ bụghị ka mmadụ na-eriju afọ. Ọ bụ na mkpa obodo ụmụ anụmanụ kịta ọ dị ka m nwere ọnụ ọjọọ, ọnụ kwube ga na-ekwu ihe ọhụrụ. M na-ajụ wee sị, ọ bụ mmadụ ka ọ bụ anụmanụ bụ ihe ka mkpa n'obodo a? Ọ bụrụ na ndụ anụmanụ kazi ndụ mmadụ mkpa, ọ pụtara na mmadụ ga-aghọzi anụmanụ ka o wee nwee ike na-eriju afọ, n'ihi na mmadụ bụ mmadụ mana nweghị ihe ọ na-eri. Olee ụdị nsogbu dị ha akpali? Olee mmadụ ji isi kote n'obodo a? Ndị dị iche iche a na-ahụ a na-eri, mana ọzọ efi ka a na-agbazi mbọ. A nọzi na House of Senate ka na-akpọdo ya House of ndị omebe iwu ma ndị omebe nke ọwa ya na-emebere onwe ha iwu, ndị okere iwu daa n'iwu. Okenye ka esi ekwu dị ekwu sef, ka esi ekwu dị ekwu, okenye maara isi ahụrụ abansị n'akwa ya. Ọ bụ ihe a na-akpa agba anụmanụ, ewu, ọ bụrụ ịdị ewu, ehi, efi. Ọ bụghị na a ga-enye ha ala ahụ ka ha kwụba ụgwọ ala, kama a ga-enye ha ya n'efu. Na-ajụ efi oso na constitution, oso na iwu na-achị mba bụ efi oso. Ọ bụ na efi ka mmadụ ga-eme na efi prezidenti ka mmadụ efi na-achịsi Naijiria. Edeshọ na ụmụlọ ka o si wee dị na nwere ị ga-anụ oge na-aga, ị ga-afụ nọ ọnakọta na-enye efi na-azụ House of Senate, House of Rep, efi na-abụ gọvanọ na prezidenti, ebe ọ bụzi obodo ụmụ anụmanụ ka anyị nọ. Ihe a wee chetara m ihe George Orwell na-ekwu na Animal Farm. O nweghị ihe m kwuru, kama na anọrọ m Animal Farm and George Orwell 1984 maka ndị na-agụ literature, mma na-agụkwa literature, ọnụkwube na-agụ literature. Ihe mụnwa na-ekwu wee bụrụ, olee ka achọrọ m ịghọta, olee obodo anyị nọ ife anyị? Onye nwere ike ịgwa m? Ọ na ihe nwere ike ngwa bịanụ sọbskraịbụ ọnụkwube TV nwanne. Gaa na kọmentị wee gwa anyị ihe mere edo ji wee bee nwee. Biko gwa anyị ma ọ bụ efi ka anyị nọzi n'obodo a ka o nwere ihe ọzọ Ruga unu ọnụ dị ya.